ịjụọ nwaanyị sị ngwa weta evidence bụ agwa ọjọọ onye a mere, enwe ihe ọ ga na-agharịwa ụmụ nka ụmụ ihe na-eriju ha afọ. Ọ nwere ike enwere ihe o ji hapụ gị, bet ọwụ ihe ya ga ịhụ na ọwụ ihe rijuru afọ. Owu ike iweta proof na ịgbara n'iro, owu ike iweta proof na itiri ya ihe, owu ike iweta proof na imere nke a na imere nke ọkwa jos ụmụ ọ ga na-enyekwa gị reason o yes reason dị tụkwa ihe a beta ọwụ ụmụ nka ihe na-enweghị isi na ọdụ ka ihe mere na o ji love nwanne love anyị nwegezi na-awụ o nwere expiring date. Biko expiring date a biko ele ihe m ga-eme ka m solve problem expiring date a. Let me tell you, love ekwesịrị inwe expiring date. Two people now walk towards love. Anything in a raise as a concern, your partner kwesịrị na-ege ntị na that bishi ihe mmiri wo that na orezi godo onye gị na ya na-eme ihe orezi as a concern ịchọka because enwere ndị wu na ha ma na love ha dịtị na-awụziele culture ha nweta relationship dịtị na-emeziele nwetazi ofu nsogbu ele nya na o nwekwara expiring date mgbe mụ na ya na-atọ ihe ahụ m kwuru ya eme problem expiring date ahụ ya ga-eme expire ime ka ị work ị na-eme ka ị na-asort ya out ya na-agbapụ ị na-eme ka ị na-akpashi ya na-agbapụ amami ghọtara ihe mmiri out of love ị na-eme ka ị na-eme and enweghị ihe dị mma enweghị ihe gbachiri ike o ji aka ọ dị ka emegharị ka love ahụ nwere expiring date and ị notice ya na the lady achọwụla ka o collapse of the love ka ị chọọ at least ka ị chọọ ka ị jikwata ya ọ na-ekwe ya na-agbachapụ onte ya pụ ihe ọwụ na ọwụ inwetebe right person ka ọwụ na enwere ihe dị wrong. Onwe nche gwa gị Chukwumelije emego m dating well and agwago m gị ya before. Chukwumelije mana enwe nwaanyị ga-abụ inyewezie love nyewe love ahụ ị na-enye or like ọ chọọzụ uti love ahụ ọfọbazie gas weekly. Ịmana over love tu nwaanyị awọtala ihe over ịmana nwoke nwere over love ịmana enwe love ịya ahụ inyewe mmadụ love ahụ adịa too much ọ chọọzụ uti love ahụ. Chukwumelije ịmana enwe nwaanyị chọọ ka nwoke na-akụ ya iwe ịmana enwe nwaanyị chọọ ka nwoke na-agba n'ilo ka ọ na-adị jealous ka onwe bishe enwere ndị si na m cheki karata enwere ihe dị wrong. Agwara m gị na enweghị ihe kpakọrọ ọnụ ị na-echeki karata isi ya weta evidence ịgbara n'iro o jighị ya isi ya weta evidence na itiri ya ihe o jighị ya ihe niile ga-eme nwaanyị dị serious apụta na relationship or marriage the person ejighị ya ọdọ nwere ike bịa ya agwa gị that na this guy mgbe ụfọdụ ọ na-adịcha serious ọ na-akpọ mkpọ ya ọ na-epik call ị ga-ahụ ọ ga na-agwa gị bet ihe ahụ ọ na-akọ orijucha ha afọ ịghọtago ihe ikwu ịmana the point nchi raise bụ na just know when to say ịghọtago let it go, just know when to let it go. bishi ele ihe mere ụmụ nwaanyị na-eji hapụ na relationship mgbe nwoke nidiri amos ha pụọla ike ha bịa ha dị soft na TikTok I want a good man bishi otu a ka ha ji sokwerecha na-achọ mgbada ha ebute nwoke they will mismanage the man ha ga-apụ ịhụ na otu esi nọrọ na-ele onye ha ga-ayagbute onye ha ga-ebute bishi ha mekie up ịpụ enweghị ihe ị ga-emetọta ha back. ihe m na-agwa gị from experience. Chukwumelije ịmana ị ga-eme iti nwaanyị na ka m wee na this app na ọ like ya gị unu ebido relationship a na-abịa visiting abụlọ the same relationship na unu bili ebili. Chukwumelije see finish nwaanyị ọbụla emelo gị see finish nwoke ọbụla emelo gị see finish na gịnị abili ebili nna anụ onye a ịmana over familiarism na asawa love ịmana ọ na-agbatu love. Chukwumelije ịmana gị na mmadụ bili ebili ọ mgbe gị na mmadụ bili ebili lapụkwa Friday Saturday gị na mmadụ anọ ọwa onye a na-enye gị the best of their self. But ọkwa ịvụ gị na mmadụ bili ebili ebe a ka ị ga-anọ wee fụ ka onye a si enwe mgbe ọ nọ bad mood ma mgbe ọ ji enwe stress ma mgbe o jechela ọlụ ma pressure o ji wee bata n'ọlụ
ka onye a ka gị na ya si reciprocate ọ mgbe ahụ ka ị ga-asị yes Chukwumelije enwere ebe ọ tọrọ ụtọ, enwere perfect relationship, Bishi, enwere my perfect relationship. Bish money. I wish m ga-enweta nwaanyị mụ na ya ga-anụta aka dịka otu m si mara my mother. Mụ na my mother anụteela aka as a mother and child familyhood. Ka ihe mere na-enweta nwaanyị Bishi, ka ihe mere most of us nwaanyị ọbụla enwetere, yes, always eziokwu na ede perfect, but Bishi, achọrọ m ka nwaanyị gidenụ m na m with evidence na mgbara n'iro. Egidebe m mbụ, egidebekwe m mbụ, egidebekwe m mbụ, my brother. Ọnwụ ike ọ bụ na ị na-egosi sign onye na-agba n'ilo, nwaanyị enidlo njide gị enwere sign onye na-agba n'ilo wee na Bish money, Bish abịala. Bish Bish, gidenụ m with evidence. Akwa unu si cheating ha, gidenụ m with evidence. anaghị ejidebe a with evidence. O nwere sign ya ahụ ị na-eme ama na ị na-agba n'ilo. Bish eloti nwaanyị o nwere moral right ịkpọ nwoke chita whereby igide ya with evidence, igide ya ebe ọ zaga phone ọzọ, phone nwaanyị. That means ihe niile awụ fabrication. Chukwumelije o nwere nche eju gị ịma nwaanyị nwoke dị na ya nwaanyị accountability and transparency, nwaanyị ga-asị na onye a na-agba n'ilo. Ịma nwaanyị ije chọọ ọrụ na Bish na-agbagodo ụmụ nwaanyị si before ịpụta na relationship nwee reason chịkọrọ ọnụ ịpụta kwuo ya, because Bish iwere judge before eburu case bịa na my platform. Ama ajụ nwaanyị si wete prove reason na di gị gbara n'iro. Ị ka nwaanyị bido arịwa ọnụ, the man adịcha mkpọ ya ọ na-epikicha kọlụ mgbe ụfọdụ ihe awụ reason mba. Bish ele otu m ga-esi ọ dị possible ịhụ nwaanyị wụdatna na ọ kpọrọ m sometimes pick him call ya mana ya wụrụ na ọ ga-eji ya pụọ na the relationship. Ọ dị possible? Melije gere Bish ị ga-asị m na akụ gị stọd, ama m ịghọtara ihe mmiri. Bish ịma okwu anyị na-ekwu experience talk. emekwe n'ibi ime Melije, trust is earned, is not given. Onye ọbụla ị na-achọ ka ọ tụpụrụ gị trust onwelo nwaanyị akwe gị nkwa na onye gị trust nwanne ịma na ọmụ masị gị na ọ trust gị. Ọ bụ na ọ trust gị ọ trust gị. Chukwumelije a na-edizav ya edizav. Anya ka na-agwa gị nwaanyị ọbụla ị na-enyenwu 90% of your time o wee sị na ọ dịla okay with it, malụ na onye a dị insatiable. Chukwumelije makwa na nna anọgide mụ na mmadụ na-anọgide ama anọbụ nwaanyị anọbụ nwaanyị anaghịzi m sị m na o nwere ebe m na-eje ama na introvert. Nyenụ m time ka m confess ọnụ something. Confess. Bish money, I'm very sorry. Bish, ihe m ji agba ọsọ ịbịa na live stream wo enwere ụdịrị okwu ndị m na-ekwu. Enwere ụdịrị okwu m na-ekwu. M nọrọ na my page ana m ekwu ụdịrị information m na-erelease in my platform, ana m erelease ya. Okay, because ama m why and all him ji atọ ụjọ because ama m kpe pretend okwu. Bish, look at my problem now. I'm in relationship with Chiamaka. Problem m na-enwewu na is either that na Chiamaka ga-abịa hụta that na m dị too low for ya nwa. Ịghọtago? Or I'm in relationship ya wee problem na ana m resonate cha. Or I'm in relationship with Chidimma. Ya wụrụ na Chidimma na-ahụta na m dị smarter than ya nwa na ọ na-amachinwu my energy. So ịchọtazi onye ga-akụrụ n'otu a awụọ problem. Ka ihe a ga-eme ka achọta onye ga-akụrụ n'otu a. Ama m ịghọtara ihe mere. Enwere ihe taya doctor kwuru. Ọ sị na ọ feel na ịdị smarter than ya nwa. Yes. Ịchọ ka ịchọta onye dị your energy. Ịchọtazi onye dị smarter than you. Ihe ọbụla ị mere ọ ga na-ahụta ya na ịmachighị ya. Gị chọ ka ịchọ onye dị smarter than gị ihe feel intimidated ya agbalaga.
so ịchọzie ka ịchọ onye gị na ya nọ ịkwọ nwere ike ime equalize like ịkwọ ọwụrụ a problem bish ihe ọwụ nature ka ọwụ na ọwụ matter of calm down chọta aghọta ya mama ịghọtara ihe mmiri From my experience, no? from my experience, Chukwumerije, if you could the right, onye ka na-akpọ mmadụ na-abụ ndị compatible. You have to go. Mmadụ na-abụ ndị compatible. For me, ị ga-alịla isi chọba. But ụmụ nwaanyị aga na-abịa na-akwu eziokwu otu a m si kwuo eziokwu a many women aga eme admit na ihe awụ ihe ha ji eme ụmụ nwoke ha ga-ekwu ya bish enwere spirit na ụmụ nwaanyị na-ahụ eziokwu ha na-ekwu ihe a m kwuge na ha na-ekwu ya but mụ nwa Umerije nwere anya m ji ahụ ụzọ na ama na ha nwere ihe a eziokwu ka m na-agwa gị kpebe ekpele nwaanyị ama na-ejine gị ama na-eji Chukwumerije ekpele ị ga-ekpe ụka nwaanyị alapụ gị gbe na ama na-ejine gị nwaanyị ọbụla ama na-eji gị Chukwumerije energy mụ na ga ama this guy abụlọ my type but achọgo m nnu di let me just manage him Chukwumerije ị ga-enwe problem ekpele m n'ụwa ahụ and they happy na nwaanyị ajụ gị Chukwumerije hello fine girl how are you ka ime achọrọ m ka m male gị ka anyị tọba ya ọsị gị mba na ipe mpe ọsị gị na isi ya evuke ọsị na anya ya etoke nwanne dị happy na nwaanyị ajụ gị yes ọ na-emala ikwu okwu ọla ekele n'eni ka ilu idi n'eni ka ime idi ọ dị ka ime na-eke ime ide na ime ya evuke ịghọta dị happy na nwaanyị ajụ gị nwaanyị ọbụla manage ga manage nwanne o wee bụ na gị nwa love the person o wee manage gị ị ga-emecha enwe problem na that marriage na that relationship Chukwumerije is better you ọ ka mma na ịnụ nwaanyị late than na ịnụ nwaanyị love lo ịghọta ebe ndị ọ ka mma na in fact emeche m decide ya na maazị anụ nwaanyị ka m wuzie ka ndị ọmụwụ single father. Yes. Relationship adịghị easy o. Iwe ụkwara adịghị easy. Ị anụkwa somebody dị good, ọ not to change ya. Ịmakwa na mmadụ na-echange. Ọ not to say na I've been a fool. Ị na-acha ka ezi ka ichi wee wụrụ a fool. Ọ sị I can't take it anymore. Nne ka ebe ya as a take. We can blow somebody now work on many things. Everybody now work on themselves. And when they perfect, Chukwumerije kama ya no onye ya manage ga manage. Ano na nwaya. Chukwumerije ala agba Chukwumerije. Omutu obiko kide. Igwara m eziokwu nwanne, igwara m eziokwu. Bishmone ka nga wo mmiri oyi n'ishi. Also, I have a question to you, Oga Chukwumerije. Okay, but onye Bish, you will keep what onye one question for me. Kamle no ga apia motali with question before my lab. Onye so one question, send the no request.